Nne kedu ka ị mere? Adị m mma o. Ọtịsha afụgana. Mma. Ekwere m ekwe na ịdị mma. Ọ sịgodị na onwe onye ọzọ gwara gị na ịdị mma. Mụ abụ ụzọ ga-agwa gị na ịdị mma maka na ịmaka. Ka ekwenụ maka Akudo. Ọ dị ka gị na ya na-emekọzi otu nne si emekọ. Nne kedụzi ka isi ekwu Akudo na Akudo nke m kwa. Ha! Agbachigo m Akudo na mkpụrụ obi m chiri ya n'aka dịka ụkwa. Mụ na ya nọ ịma kama na ihe emezi o ji dịka gasị na onwe ka o si dị bụ na kemgbe atụgbusi nna ya na oke ọfịa ma ịgwọ ya ọrịa nwetebe ohere ka mụ na ya nọkọ mana ọ bụrụ na ọ nweta obere ohere ọ ga-abịa ka anyị nọkọ. Ụmụ nwoke unu ada afọ ụzọ isi kpuchara unu niile. Kedu isi ka isi ekwu Akudo na ị ka na-eche ga-agbara gị afọ na nwoke dibịa ọcha ha bịara obodo anyị aghara mkpụrụ obi ya? Ị ka na-eche? Mba nọ, o nwere ihe dị otu ahụ. Akudo nke m ka m gwa gị nne, o nweghị dibịa ọbụla dibịa ọcha maọbụ nke ojii ga-anara m Akudo nụnụ. Amụbeghị onye ahụ ka m gwazie gị. Ka m gwa gị Akudo ọ nkwa n'ebe a ka ọ nọ. Achị m nwa n'aka mụ na Akudo adịkakwanụ adị ka ire na eze. Nụnụzieni ka ewu taa gị igu n'isi mụ alawago. Ị maara otu esi were m n'obodo anyị a dịka onye isi ụmụ nwanyị. Achọghị m ihe ọbụla ga-ebutere m nkọcha maọbụ ihe ọbụla ga-emenye m ihere. Achọghị m. Achọkwana m ka ọ bụrụ gị nwa ga-enye m ihe ihere ahụ. Nwanne m, nwekwa ihe ọjọọ mma m mere n'ala a. Ama m na onwebeghị ihe ọjọọ ime mana ka ụmụ ntorobịa anyị ha si esogharị gị dịka ebe ijiji na-esogharị nsị bịa gbakọ nke a maọbụ nke ọzọ. Anụgacha m mana biko ana m agwa gị asị m ga-agala ọgbakọ ahụ mana ị na-aga anya sakwa gị anya gị saa. Biko nna gị abụghị onye nsogbu. Nna gị abụghị onye nsogbu. Ịmakwana na ofu mkpụrụ nkwụ ekwesịghị ifu n'ọkụ. Ịmanụ ezigbo nwa oge ka m na-echeta nna nrọ m alọta. Nne bụ m ihe ikwu nwa bụ echi dị ime na-ekweghị nkwa na aga m ebutere gị ihe ihere n'ezinụlọ a. Nne m ọma egwu ọnwa nke echi gara aga gị ọ tọkịtara m ịwụ mpa onye arụ ala ị nara arụ isoro m arụ na igbukwara nwa egbu na-ekwu ebere chi na-eji eji achọghị m ịda afọ ụtụtụ na abalị sọ ụtụtụ na ehihie sọsọ abalị ka m chọziri ka ọ na-awụrụ na-aga onye ọjọọ ka ike na-achọ nne ga ya. Obi ka m dukone gị gịnị butere ụdị ọsọ ya gbara? Gịnị na-eji gba ọsọ? Nkịta ka ị chọrọ ịmụ ihe butere ọsọ. Ọkwa gị bụ ụzọ gbapụ ma echere okwu nkịta ma esoro gị. Ịmakwa na nche n'ọrụ mma eburu m jeje kọrọ onye eze o wee zipụ onye agha ya ka ọ bịa jide m ụkwụ na abụọ ụwa m azụ. Nke a ka iji chere okwu nkịta? Ọkwa mgbago onye iberibe ọ dị ka mbụ ajọ enyi. Isoro mgba ahụrụ m osisi gbapụ ya na Igbo egbu soro gị gbapụ. ihe obodo anyị nweziri nzukọ na-afụzi onye anyị n'aka ekpe ha etinye isi n'aka nri afụzi onye n'aka nri etinye isi n'aka ekpe. Ịmakwa na onye nke m kwere na mbara ukwu mbara nta ukwu ụkpaka ọ dị nke gbutere otu mkpụrụ anụ. Nna anya ka m nọ na-atụle na ọ dị ka anụ niile nọ n'obodo anyị nwere nzukọ nweta mkpebi na a ga na-ezezi onye anyị eze mana nke meziri m obi ji tọchaa m ụtọ karịchazie bụ na ọkwa ma onye nka ntị na ọhịa ukwu ịma na ọhịa ukwu hayi eruzi m obute nnukwu anụ. Gịnị bụ aha ya? Okpotokpo anụ ọnchi dị ime. Gịnịzi? Nnukwu eju. Ya na ebe ọcha n'anya ji gị arapụbeghị aka. Biko arịọ gị rọsie gị ike
ekwekwana ka otu onye n'ime ndị ichie ndị na-achị obodo anụ ihe ya kwuru maka ha meketa were ntị ha nụ ya inweta onwe gị na ajọ ọfịa. Maka gịnịzi akọ ga-adọrọkwa mma o. Ndị otu ọgbọ gị na-egbu mgbada, ụfọdụ na-egbu nchi, na-egbu nne ele dị ime. Ịchọcha ihe iyi egbu ọhụrụ eju nke a pụtara na ikwenye ọnya echi n'ihi egbu esu. Ihe niile bụ anụ. Daalụ nọ. Nne bịa. Ebee ka ị na-eje? Ana m eje ahịa ka m ga-gote ihe m ji esi nri. Ịma na abụ m osinri nọ n'obi eze. Hey! Nke a pụtara na mụ na gị ga-abụ ọyị. N'ọyị maazị nne ga na-enyekwa m ụdị nri ị na-enye onye eze na ụmụ eze. Mma na-enye gị. Ihe niile dị n'arụ ụlọ mma na ada eze dịkwana m n'alụ. Ọnụ m na-esi n'obi eze mere m ji eju ụna. N'ọdị gị na-arụ ngwa tụgharị kere ka mma na ọdị. Ọ dị efuo m. Na-ekwuzi eze ya na ezi adaeze wukwu otu ihe nke a pụtara na mma na-efe efe. Kịtịkpa gbagbukwa ụlọ mma. Mana chere ka m jụọ gị biko ụlọ mma ọ gwara onye eze ihe a mere ụbọchị ahụ? Mba, onweghị. Mụ na ụzọ n'ụbọchị echi gara aga afụ otu onye agha ka o je mma na-agba nche na ọbịa ịnụsa ya ọgụ wee tụtụrụ ụzọ zuo n'azụ m wee pụta ka m tinye ya onye agha ka m tinye ya nie ya na ndụ na-amaghị na ọ na-agara onwe onye ka m si ka m mara ekene dịrị ya. Ị na-ajụ ajụ ị bịara abịa na ana jụọ na-ese maka obi ihe ọbụla ị ga-eme keta nke a ọnwụ ihu onye nwụrụ anwụ mmekọtazie tie gị nke ebe ọnwụ na ntị dị elebele. Nlọ gị emezugo anwụzikwana ọzọ na nlọ gị emezugo na-ekene chi na chi anyị enyela gị iru ọma. Ọ dị m ya bụ na oyi ebido taa. Ihe a na-atọ n'uko enu nọ n'uko nwa ọma. Nya bụ ihe a na-agwa gị m gwara ga-agwa gị jee ka ya n'ahụ aja na obi ga-emecha chi obodo a o bidokwana nye na-esiri onye eze ga-ebutere m ya taa. O nwere ike tupu eke ọzọ nwe onye eze Obi gịnị ya ọ gịnị ọkwa ọnwụ na ịchụpụ n'obodo a ị na-erikwala nri eze na-abụkwa onye eze gbadokwa anya. Nri ka ebe ibuzikwa na-aga. Echefuru m na nwoke ọcha apụgo na nga achọburu m ka m bugharịa nri. Echefuru na nkịta bụ ha chọrọ m bugharịa nri nakwa anyị na-ekwu tupu mmepe anya m iburala gbugbo n'ụlọ maka na nne m nwoke n'iri ibu ka ga nọ n'ezigbo nsogbu. Ọ mbechi ọtọ nke ọta chapụ otu ọ dị eji ka azụ ite ịhụrụ gị ọchịra ya gị.
ọ ga-eme na njem ahụ amịtara mkpụrụ. Obi, kedu ka isi ekwu okwu dị otu a? Ọkwa ndụmọdụ ka m na-enye gị na-agbazi gị olu ka njem a nwee ike mịa mkpụrụ. Nsị gị nna lekwa ọnwụ, lekwa ka na-achụpụ gị n'obodo. Okwu ọjọọ. Ịmakwa na nọ chegido na-eche ka o butere ya nwanne. Ozugbo m nụrụ ka ọkpa mmadụ na-abịa mgbe asọmpi nsị na nne abịa. Mgbe m ji nepụ anya wee ụlọ mma nwa ọchịta ọkpa anyị n'ọsọ mmepụ ọsọ ọkwobere ife. Ọ ya ka m ji na-asị na ọ ga-akara gị mma. Ọ ga-akara gị mma na ị gaghachikwa na ntaga. Gaghachi na ntaga. I'll see what you have food. If it's God, you should welcome everyone. Mucha prepare. Emeroli wo butete ani. Agbati Dibia. Oh, if you bring walem. If you bring walem okwa. Hey! Is that moi? I did nothing. Pushano. Nduka. Ezemo. Ebura danga. Akoma ko we bula hana gembi nduka. Ezemo. Okwa. Ezemo. Osi ko bela ihu abara enwe ihe ọzọ mere. Iwo bula lende. Imoti wo bula hate. Imoti wo bula hate gatule ambo. Aro. Iyo wo ka bentishini. Iyo wo yo mari de ba mo jareja. Iyo wo yo mari de ba mi wori wo. Alabawo ora se. Aro. Ekele onye eze ugboro anọ. Anyarị ahụ nwa atụrụ ọcha na ndụka emerọla ihu agbara anyị. Igwe, aga m ememila ha. Ị gaghị ememila onye ọwụla, ị gaghị egbu onye ọwụla. Ọ bụrụ na nwatakịrị onye anyarị mebiri ihu mmụọ, hapụ na agbara ka ọ lụọrọ onwe ya agha. Ndị okenye na-ekwu okwu sị ụkpara ntị ike na-ezu ike n'afọ nnụnụ. Nwata ọbụla a na-akpa ajọ ike enwere ụzọ ihe abụọ okenye doterela ya igwe, ma ya nwụrụ anwụ ya efuo. Igwe, aga m ememerela ha. Ọ bụrụ na agbara chọrọ igbu onye ọcha ya gbuo ya, hapụ agbara ka ọ lụọrọ onwe ya agha. Hapụ agbara ala anyị onwe onye ma onye kpọbatara anyara ma ọ agbara ala anyị zitere ya ma ọ agbara ọzọ zitere onye ọcha. Igwe lelarịrị. Igwe gị nwa onye nchekwa obodo na usoro omenala na-ekwu ihe ala m. Ihe a nwoke bentishini. Igwe ihe a onye ọma riri ede gba m ụjarịja. Ihe a onye ọma riri ede gba m iwo. Alabawo rashie. Igwe. Alabawo rashie. Alabawo rashie. Hey! Ịma na Onyeocha m ka gwọrọ gị ọrịa. Mba, anyị esigo m ike. Enyela onwe gị nsogbu ma ka m mee. Bịa laba, biko bịa laba. Uru laba n'ọnụ biko kwere.
na Dikeh o. Hey, Uzo. Kekon. Kí na-eme ebe a? Oh, Inube. Ha. Simiti Onyeocha m si ya chọrọ ịrụrụ anyị ụlọ ebe a. Anyị ga-anọ wee na-efe chi ya na-akpọ God. Anyị nwekwara ike na-anọ ebe a na-amụ asụsụ ya asụ Onyeocha. Ya na eziokwu na gị na Onyeocha anụgo. Hai ụzọ lekwa arịrị. Onye mere na Akudo iji na-achọzi ka mụ na gị hụzie. Anyị m iji na-agbara m ọsọ Akudo. Ya na anụ bụ eziokwu. Ụzọ zgogo. Kekwa ihe dị ihe ka. Kedu siwe na ihe na-asụtọrọ ebe a? Ọ gwara m ya hụ. Anụtago m ihe niile gị na Onyeocha na-eme. Ịhụtụnụ si wee na-apịotagharị, na-akpagharị, na-amịgharị. Anụsigo m ya, m wee sị ka m jiri anya m abụọ ukene. Ụzọ kekwanụ nke wụ nke a keke ibe ebe a na-akọtọ keke ebe isi wee nụ ihe anyị na-akọ. Chai, ka m gwa gị Akudo, ka m gwakwa gị nke bụ eziokwu. Ọ bụrụ na echeghị n'akụkọ ọjọọ n'isi nweke ọcha, gwakwa ya sikwe ebe a gbapụ maka na anya m abụọ nweta ya. Ozu ka ọ bụkwa o. Ụzọ ka m gwa gị ihe kwesịrị nọ na ndụ gị ugbu a bụ chi Onyeocha a na-akpọ God na nwa ya na-akpọ Jizọs Kraịst. Onye chọrọ na ndụ gị, onye kwesịrị na ndụ ka onye ga-ezigbo ndụ. Ya na o ruchana nke otu Akudo. O ruchana nke otu a mụ na gị na-ekwu okwu isi n'iru m pụọ. Ngwa Chinaka chere m ma gị na onwe gị kwa so na-asụchasị ihe a. Ọkwa ghọrọ ka onye a na-achị ghọrọ unu. Ihe ka iweta maka isoro anyị ụgbọ ọrụ ebe a. Chi ya unu na-akwado ka ọ bịa n'obodo a mgbe ọ ga-abịa, mgbe ọ ga-eburu agha abịa. Unu ga-atụkwa na gwara m unu agwa. Aka na-ekwu na-ekwu na-efe. Geenụ ntị ka m gwa unu mana Onyeocha ezurula mkpụrụ obi nne na nna anyị ha, ụmụaka, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa niile nọ n'obodo a ka ha kwete na chi nke ọ na-efe. Lekwezi nke na-agbawasịcha m isi karịcha bụ na ndị be anyị na-atụzi mgbọrọgwụ ka a ga-esi rụrụ Onyeocha ebe a na-ekpere chi ya n'obodo anya. Chi nna nna anyị ha chi Ogbutete abụrụzi onye eji eme ihe egwuregwu n'obodo a nka m nọ ya. Mbanụ ebe ị nọ ya. Ihe m ugbu a wụ ọnụ ga-aga kpụkọ ụmụ okorobịa ndị ka ọzọ anyị egwu ike mezuo ihe anyị. Nwande Ichiogidi n'ịgwa gị eziokwu, ama m ihe onye eze anyị na ndị ichie ihe na-eme n'obi eze ahụ. Ị ma na naanị mma ndị a na-eme o, ebutela mmanya nkwụ ha ṅụọ, ebute anụ ewu ha taa, agwụta ha gwara agwụ ha erie, ha ji ebe gị ala. Ndị a ọ na-ebuzi ebu n'anya amaghị eme gị. Ichiogidi, ị makwa na ọ bụ ihe ị na-ekwu okwu ugbu a mere mgbe ọbụla ị nụrụ akụrụ ekwe ikoro ana m aga n'obi eze, ana m aza ejiga n'obi eze na ka sị na ngara gị iso n'ikpe ikpe ma ikwu okwu gbasara ihe ọbụla na-ekwu gbasara obi eze. Ụdịrị ihe ha na-emebe ahụ na-agbagoju m anya. Nke ka na-afụ m ụfụ bụ gaa kpọrọ onye na-amaghị ebe o si bịa kpọbata n'obodo anyị, nye ya ala, a na-asịzi na o wetara chi ọzọ ka anyị fewezie chi ọzọ hapụ chi anyị. O kwuru omume otu a ka m gara n'ofu ebe onye baga m isi ya na-agụba ya, ha na-agba m okirikiri ma egwu ike egwu m, ha na-agba m okirikiri na-agba m isi. Ị ga-anụkwa ya ma ọ ga-ahịa ama n'ofu ebe anụ ya. Ichiogidi, otu onye isi nọ n'ụlọ ya agwụ ya sị lekwa ka ọgịa nwaanyị na-abịa, ya sịrị n'anya ka ya ji ele gị. Olee ebe hụrụ onye isi nwere anya ụjọ ahụ ọgị ya? O kwuru omume. Nwanne, mgbe ọ ga-ahịọ
ọ ga-ahịọ ị ga-anụkwa ya ọ ga-eme hụ m n'anya onye ara were ụlọ ya ma iyi ọkụ ihe regide ya sị ya ebe ekuhụne ọ ga-ekunwe ya n'anya ịmara na aga m anụ ya mgbe ọ ga-eme aga m anụ ya aga m anọ n'ubi na-akọrọ ubi na-akọ ji ịmara na enwere m ji eze ji ọnụmụnụnụ eze ji nụnụ eze ji Aduka, I come to West Africa to learn the life of West African people. And I think I've gotten what I want. So now I want to travel back in hopes to bring back materials and supplies for the school and the church as to bring supplies. I think I will try and bring a brother or sister to help with the missionary work. You go back. Bring woman, color. Yes. Like my own color. Bring the woman. Woman. Oh, I will try. Anya m ahụkwara ntị m ịnụkwa m ihe ọ mara ahụ eme atụtụgide anụ mpere ya ụzi anụ ụsụ ịnụkwa ezinụlọ m na-atụzi asụ Onyeocha. Hey! You man. Hey! Woman. I will take a kudo back to USA with me. That way, she can become a doctor and come back and help. Dibia. Doctor. Dibia. Dibia. ịlọta ebe ị ga-agba mbọ rọra m ụlọ ụdị ka a na-ahụ n'obodo a ịnụ n'ihe m kwuru ọkọ niile na shiri niile dị obodo na-akọ na-ashị ugbu a bụ na m hapụrụ onye ọcha nwoke anyarị ọ na-eme ihe ọbụla ọ chọrọ maka na m chọrọ ka ọ lụọ ada nwaanyị andịkwala ihe ọjọọ dịla ihe ọ ya na nwaanyị gaghị ekwula agagharị onye ya elela gara oge nwoke ọ maka orula ada nwaanyị n'aka anya afụsịsha nọ ndị mmadụ na-afụ ha azịzịzị ọ gịnị ndụ kakwanị were nwa ya fanye ya fanyelu ọnụ la-awụ ya mmiri ka ole nwoke ha agbofu ya ha hụghị ka ahụ kwuo maka ọka ada m ugbu ọnụ ha marakwa onwe ha ahụ ha mara chichi onwe ha n'ihe ọhịa ke eze ihe mere ugbu a hụ na mbi a na-akụ okwe a na-akụ ugbu ọkwa okwe eji amamihe na ọgụgụ isi akụ maka onye chi wufe olulu ọ ga-eleru anya ala o mesọju ugwu ma ọ daba n'ime olulu maka ịma na ndụ onye ọcha ndụ anyarịa ndụ ya nọ n'ọghọm onye kwo dị mma ka anyị ga-akpọta nwoke ahụ kpọbata ya nga ebe anya anyị gara eru ya ịma na enwere ndị nche gbara ebe a gburugburu ka ha na-eche nwoke a anya anyị na-erubakwa ebe ọ nọ nọ otu a mee esheri ofe ọkwụrụ nwaanyị lee ofere mmiri ya na-asa ahụ ka anyị na-elebara ya anya ndị mmadụ ọ nagara afụ ụfụ agbagbaghị nwoso ya adịghị otu ke ọ dị mma mana ịma na nwoke onye ọcha ọwụ oke dibịa ukwu ajọ dibịa kara aka nwoke atụtụọra luba n'ime ajọ ọhịa nwoke si na ajọ ọhịa tụfụta na-agwọ ndị ikpechi eru ọtụtụ ha ga-akpọta ya ebe ya bịa gwụwara anyị ihe ahụ ebe ị mara ka ọ gara eme mala gị ga nọrọ n'izu ike anaghị adịghị ọrụ ịgwatara gị ka ahụ ha niile nwere ọrịa ike gwụrụ onye Nduka Nduka kpọpụtara anyị nwoke onye ọcha anyị debere na be gị ụmụ okorobịa chọrọ ịhụ ya kpọpụtara ya onye ọcha ọ gịnị na-eme kpọpụta eze mmụọ ọhụrụ ga chi obodo anyị akpọta na ndị ya na ị ga-anụ ọkwa mmadụ ọ suru esu lee ma ngwa gị onye ọcha anọzi ha ebe a ọ nọghị ebe a ọ laala kemgbe echi gara aga kpọpụta ya maka ndụ gị ọ nọchiri ịchụpụta mụkwa agba n'ejiriji ọ nọghị ebe a
Nduka mechie ọnụ oge ebe ka ọ nọ. Mechie ọnụ gị n'ihe ọ na-ewe m. Iwe na-ewe m. Mechie ọnụ. Ihe ga-aga ma kụpụrụ gị na ama nne gị egbu. Ma ka ịhụrụ ụlọ abụọ na ga-ejibuli m n'ala. Onye ọcha ala ala echi gara aga. Ọ na-ala ala wanụ. Ọ na-ala ebe. Ọsọ onye ọcha ala. Ọ na-ala. Biko pụtara m n'ụlọ biko. Kedu ma otu ga-esi were onye ọcha zobe ebe a ka ọ lụọ nwa gị nwaanyị i were ezie ejirimara anyị omenala anyị ka anyị na-asọpụrụ nke ukwuu were resi onye ọcha Nduka agwa ọ dị mma mmadụ nọ n'ụlọ nọpere ihe o ji bụrụ nwoke eweta m igu n'isi ị ga-akpọpụta nwoke a taa m ga-akụgbu gị ebe a bọbanụ na ebe a ga-akpọrọ na ya ma ọ nụmara n'ụlọ maka Lekọkwa m anya biko kwenu. ka nso mmụ eso maka onye biri m Zụtụrụ unu lawa biko. soro mmụ eso Nduka Nduka Legodo suwade. nọpere ihe o ji bụrụ nwoke ọ gịnị Atala m ahụ. Taa gawanụ. ele agbara Chineke Dara. akpịrịla m n'obodo a Bịanụ n'obi bịa kpụrụ ya. Biko bịanụ n'ụlọ. Ugonna. Akudo. Kekime. Adị m mma. Ị na-aga ọhịa nkụ? Asị m ka m jee chọọ nkụ. Chọọ ịga chute mmiri. Chere. Nne, ihe a m na-anọ bụ eziokwu. Ọ maka ihe ndị a mere ụbọchị a. Nne m ịgwa gị eziokwu. Ọ gbawara m obi. Obi adịghị m mma. N'elu onye a kpụrụ onwe ya ụzọ, kpụrụ onwe enyi m nwoke. Wee nọrọ n'ihu m wee na-akparị nna m. Na-asị nna m na o mesie ọnụ. Akwa eme ụzọ akwụrụ n'obodo a na-akwara ebe niile na-agwa ndị mmadụ na ya hụrụ m n'anya. Ka m jikele gị, otu ịhụnanya si adị. Ekwubeghị ekwu o, nke a na-akpọ obi ka akpọrọ gịnị. Wee wụba nnụnụ n'ụlọ nna m. Buru mma na-amachagharị. Na ya na-achọ onye ọcha ka ọ kpụpụta ya gbuo. Nne, ndị agba odo onye ọcha ka uru ọ ga-abara ha. Ka ihe o mere ha. Eziokwu nne ka m gwa gị. Ndị a agaghị eji anya ha ahụ ihe ọma. Ha agaghị ahụnata ihe ọma. Negodo onye chọrọ ka ọ bịa gwuo anyị. Ka ọ bịa gwuo anyị napụta anyị. Ewo. Ndị a mere arụ. Dị n'ụzọ. Nne mana ozugo o. Ama m na ihe a wutere gị. Ama m na o wutere gị nke ukwuu. Mana ozugo obi gị dajụọ o. Ụzọ mere m arụ. Ozugo obi gị dajụọ. Ụzọ agbawago m obi o. Ozugo. Ozugo. Hapụ ya. Obi gị dajụọ o. Ngwa jebe ka njebe. Gbachakwara iwe gị ihe mere banyere ya. Mma, maka na ọkụ nwoke ọcha ahụ n'ahụ. Anaghị azakwa ajụjụ ya. A na-emenụ maka gịnị?
ọwụ nna anyị kugburu ya. Ọ bụghị nna anyị kugburu ya ka m chefuru na Onyeocha abụghị onye obodo a. Ọ nna anyị kwesịrị ị na-eleta ya na-echeta ya nke ọma ka ihe ọbụla hapụ ịdakwasị ya. Ị gasị na ịmaghị Adanne, ndị kelekwa chi obodo anyị na nwoke m agbafuola. ọ gbafuola m ịmaka na ọ gaghị abịa obodo anyị ọzọ. Adanne m, o nwere ihe m na-ahụ n'anya gị. Adanne mekwara ịhụrụ nwoke m n'anya nke ukwuu. Ka ihe na-eme gị ọ naanị m hụrụ ya n'anya ka onye nọ n'obodo a gasị na ọ hụghị ya n'anya. Ịmaka na nwoke ọcha ma ihe o mere n'obodo anyị a o ezigbo dibịa kajara akaja ma ihe oriri mara ihe ọ na-arụ. Ichefugo na ọ zọrọ mmadụ abụọ ndụ n'obodo a na-eme Adanne isi n'anya ọbụla hụrụ ya n'anya. Ngwa na ekwuru ndị achọrọ igbu ebe na ndị hụrụ ya n'anya achọghị igbu ya na-ekwu ihe na-ama. Ka m gwa gị nke bụ eziokwu, onweghị onye ga-asị na onweghị onye ịma mmadụ ole na-emere gị anya ukwu, ịma mmadụ ole kpọrọ gị asị maka na ịbụ adaeze, maka na ịbụ nwa eze. Ama nkwa Adanne ahụkwa akwa m ịma na onye mbụ m. Ị gaghị aghọta dajụ, ị gaghị aghọta. Adanne hụrụ nwoke a n'anya. Kapụ maka ọ na-enwe gị nwanne m. Echegbu na anyị esi ị na-agbashi ọnụ. Ndị m agwaghị oge nna ya agwa gị na-ekiri m okwu ọ gwana m Adanne gị. Ọ kwa nwụrụ nne gị. Ahụrụ m gị n'anya. Gwa gị n'anya Adanne m. Ka ị gara ube. Mana nwoke ọcha nwere ike ịhụ mmụọ. Ọ bụ ọmụmụ ọ n'ụlọ dibịa nwekwara ike iji ọgwụ mba nwoke a na-agagharị na-agwa ndị mmadụ na ha kwụsị ị na-eji ọgwụ kwụsịkwana ị na-aga n'ihu iru agbara ha ka otu onye dị otu a ga-esi ejizi ọgwụ. Mana nwoke a kwukwara na anyị kwụsị ị na-enye mmekọrịta anyị na ụmụ nwoke mmekọrịta dị anya daga ha abịa lụọ anyị ka nwunye anyị nwere ike imere. Unu bere ebe ahụ kpọrọ onye niile ee anyị gara aga mụ na nne m ha kụzikwara anyị ihe buru ibu ezigbo ihe ezigbo ihe ha kwukwara na ọ kọrọ nwa mgbe nta anyị ebido nke ọ na-akpọ sukuu ihe mana ọnwụ na ụmụ okorobịa obodo anyị chụpụrụ nwoke a n'obodo a. Ụmụ ndị obodo a niile amụchala ụmụ na-acha ọcha maka na ọ dị ka ndị obodo anyị ahụwala nwoke a n'anya. Une were ọnụ gị kapịara ogologo ị na-eji ekwu ihe ọbụla ọsọrọ gị were ya fanye ya n'akwa gị a were ya chọọ ebe ị ga-etiba ya. Onye mkpụrụ ahụ akpọkwa m mmadụ ahụ onyezi ka ị na-akpọ ahụ onyezi ka ị na-ekwu okwu ya a na-ekwu ihe dị mkpa ebe a na-atụkwa obi ọnụ na-achọ ihe ga-eme na ebe a na-ekwu ihe ọzọ. Ị mana ụzọ si na mgbe ha gara ịga njide nwoke ahụ na ahụzikwa nwoke ahụzikwa ya biko ama ọda mmụọ ọjọọ dị ụta nwoke na-enweghị ihe o mere onye ọbụla n'obodo anya anwụla mmadụ ole nwegoro nsi n'ọrụ ikpechi n'obodo a mana ọbịa nwoke ma eweghachita mkpụrụ obi mmadụ abụọ wee mee ka anyị mara na ikpechi abụghị ọrịa ọjọọ kwa ọrịa ọ natara na chi kama ọrịa na-agwọ agwọ. Ha sị na nwamkpi na ya na-akọ ugbo ya na-akọ na-aga na-akpa amụ ya a na-aghasasị nke o mere nke ọ kọrọ akọ. Anyị na-eme ka anyị dozie obodo anyị ka ala anyị wụrụ ezigbo obodo, mana ụfọdụ ndị n'ime anyị a na-achọ nnọọ ka ha mebishie ihe anyị na-eme eme ka obodo jọọ njọjọ karịa ka ha mebishie obodo ọ dị mma. Mana ọ gịnị na-etinyekwere na ọda mmụọ ọjọọ dị ụta? E kwuru na obi ọjọọ na anya ụfụ anyị niile ma na ọ gwụchaala naanị eze mmụọ onye nwere ike banye n'ihu mmụọ ya pụta dị ndụ, mana onye ọcha banyere n'ihu mmụọ eze mmụọ pụta dị ndụ. Ọ ya ka eze mmụọ bụrụ nsogbu gbukwute m n'obi eze ma
nsị ya eze mmụọ hapụ na agbara ka o gbuo onye ọcha hapụ na agbara ka ọ lụọrọ onwe ya agha ọ bụrụrị na onye ọcha kwesịrị ịnwụ anwụ ọ ka anwụgori ọ ga-abanye n'ihu nwa mpụta dị ndụ ya ozie ụlọ ya bụrụzie nsogbu som sị m na tụgharịzie ya sị na ọ na maka na m chọrọ ka onye ọcha lụọ ada m lee ya m chọrọ ka onye ọcha lụọ ada m na ihe mme m jiri na-akwado onye ọcha lee ụlọ ya ha bịa ka gbaa izu arụ ala gbaa izu gbagide onye ọcha na ha ga gbufuo onye ọcha ma ha na-eruole okoro na ndị otu ya onye ọcha ala mmadụ aga ama ihe ọ nwere wee ruo mgbe ọ chọrọ ya ọhụghị ya eze nwa m na nwa ọ gịnị ikpechigbara ya ikpechigbara nwa gị ikpechigbara nwa gị onye ọcha na-agwụ ikpechi alaala nakwa na achụla ala ya kwa unu gbara izu gbagide ya igbufu ya onye ọcha alaala ị ga-aga ka gị na eze mmụọ mara otu unu si eme ya gaa ka ahụ mara otu unu si eme ikpechi onye ọcha na-agwụ ikpechi ala dị ala o ikpechagbala nwa gị ka ihe chọrọ ka anyị mee anyị na ya na-agwa ikpechi ịmakwa na ihe bụ na-ebute ikpechi n'obodo anyị buru ya ga-atụnyere ya n'oke ọhịa dịka esi na-emebunu na mbụ ebe a taa onye isi ndị ụmụ nwoke onye isi ndị ụmụ nwanyị na onye isi ụmụ otorobịa ka anyị dọka isi ọnụ tinye ọnụ n'okwu dị n'ala anyị ka ọ dị ugbu a maka obodo anaghị agakọta n'ihu lawa azụ eze anyị obi adịghị anyị nwawa ụmụ nwaanyị mma ma otu ọ gwara anyị mụrụ ụmụaka ndị a na-atụfu n'ajọ ọhịa ọwa anyị mụrụ ha ma ndị nwoke ma ndị nwaanyị olekwana otu o si dị mma na ugbu a enwetegoro otu a ga-esi gwọọ nrịanrịa otu a ga-esi gwọọ kịtịkpa nna anyị Okoro ma onye isi nchụaja ma ụmụaka anyị ha ndị ụmụ ntorobịa ha na-achụ ha na-emebi ihe ọha gbuo nwoke a gịnị ka anyị ga-eketa n'ime ya onwe ihe anyị ga-eketa nna anyị obi adịghị anyị mma ma otu ma otu eze ị ga-adị ndị nna m na ndị nne m ekele m obi dị anyị nwute banyere nye ụfọdụ ụmụ ntorobịa ndị obodo anyị mere bụ ndị gara igbu nwoke onye ọcha anọ mana anyị kelere Olisa bi n'igwe na nkata fa kpara agarozi kafa si chee onye bụ onye isi ntọala ugbu a nwa ya nwụọla kama na anyị na-ewute anyị n'obi ugbu a bụ otu anyị ga-esi je kpọghachite nwoke onye ọcha azụ n'obodo anyị eze anyị ị ga-akara anyị nka onye isi ndị nne onye isi ụmụ okorobịa dodịrị ụnụ nwoke a na-ekwu okwu ya kwụnụ mana ọ mụ na ya bi ihe oke nọ n'ala hụ nwata nwere ike rie elu ọjị ọ ga-ahụ ya o weziokwu na a na-ekwu sị na ọ na-akpọ ụmụ nwaanyị anyị ma nwa m nwaanyị niile ndị enweke weziokwu nwoke a bịara ka ọ mụta omenala anyị na asụsụ anyị kụziekwara na anyị nke ha irute n'ụlọ m ugbu a ụmụ m ma nwunye m ha niile amụtacha na-asụ nwoke a ekwekwala nsị na nwaanyị ọbụla
kwenyere na mmụta na ọ ga-akpọ ya laa obodo ha kụziere ka ọ ga-esi abụ dibịa nwaanyị ọbụla ruwere isi. ihe mere ugbu a bụ na nwoke a gwara m na ya ga-abịaghachi. Ihe ọ gwara m ọ sị ya ga-akpọkwanụ ndị dịka ya, ndị ọdịka ọ dị ya, ụkwa ndị dibịa ma nke nwoke ma nke nwaanyị abịaghachi. Ọ dị m otu ahụ, ọ ihe ọ gwara gị, ọ dị mma. Chi anyị mụ anya.